Bishop, good afternoon. Jide Kelegi, where put that thing from Bluetooth? Where put that thing from Bluetooth? I did on a Bluetooth. Balite phone ga mo get position of my. Ya wuru na ima that never hear no that phone again on a recording. Get off from there. Mo get for there. Don't call your lion ash. You get with a hand the father tamano no say you make pancake, you make that up. You get with all proud now, you with a budget home with it all check up, keep checking. Eat the tagase. When I clean the hand I have fat but I don't know. Unnemenji kunana my heavy through. When I clean it, I hand I hit and I know the check my uncle. I can't clean it. I'm no law. I can't clean it. Come on, subscribe for that place. So you can subscribe or check my uncle. Subscribe or like I get share or what I am. And watch it, I get back. You just know what I tackle shares again for what? Subscribe or for this place. Good afternoon, sir. Come on, Bianga. Yes, sir. Huh? Yes, sir. My first time. I have put a help on. Put that in the put on. Put that in the put on. See you after me. See you after me. My bingo. Now I am below. I am meant to go to. My bingo. I'm a beggar. I lay my polent. It may be for traffic. It will be a beggar. I lay my whole ball. It will let come to drop that phone. Mapolantia, when you're ready. Mapolantia. Oledo. My bingo round. Goose. No be beggar laga. You don't need my hair. A gwemri. I say, open up a Nepa will not get it up Nepa. Sorry, I will leave her. Damn you, Chileka Bagoko. It's going to sorry. It's going to sorry. No thought the each John Mato. Mexican cost of time, I've been going around. Now, Mammy, you get G string, but I'm going to sorry. The way for the guy can't be up a maso. The way for that, I get a bit of alarmas. When you're ready, Kurumunto man. Look at. Come on, we're back again. The Wakaga straight. The Wakaga straight. No to all the. No, Yita Jude. Yita Jude, one piece, dog property. Oh, yeah, Meshokoga. Where she tagi ke? Branga Anekam. Yes. Anekam. Oh, the mother, whom your mother now make away. Whom your mother now, I walk Rogata. I walk Munyota. I walk Magota. Anekam. I was Kega with it. He get Jimmy in Aneka. Gamaya. Wogani Meshi complete. Patro Caliponia, Onya Trella. Utoda Anekam. Onekam. Ake yitaka ndega goni. The Wakaga straight, Bataya straight. Each one yemen away balance. Retire the winch. But Eberanga interview. Come closer. Oh, yeah, stand there. Meshokuga. Meslata tokuga. Look at it. Akora she tag naka. Wish everywhere. Akora wish tag everywhere naka.
Akra me fe na ga tanga ni na mapụta tanga na ahụ. Nyerezi. Na para. O ja kwara eme ogo. Anekam. Ven donator. I have to wear donate ven. Pacha hunde nde bini. Kalaga irene ko onye bini mere travel ga overseas. Onye mebe no ma obodo nde bini. Otu ọ dị. Ime ọnụ ga mari ọnụ ga hege na bring your time. I bring your time. Otu ọ dị icha Jude nwanne peace ya. Branga bịa agwa m saa na ka ahụ. Lene ka Jude ji nana document Peter. Awo neka. Ya kwa ka yi bịa interview. Onye riri. Enya de we hu no konye me ya na emeso mo. No the we hu of ma. No to. The we hu ga of ma konye me ya na emeso mo. Onye riri. Ichi onye ekuari n'ụlọ ọgwụ. Na mama ekuari ya. Gara ga nwe mozo. Apụrụ gị na-aja awakpọrọ nwaanyị nwụrụ nna mmadụ na gị vụrụ mọsụlụ a na akpara anọ gị n'aka bịa ịlụ nwa m onwe nga gosi nọ na-ewe human being ga niile ọkpụkpọ onwe nke uru kọfara icha bansa anekam bịa na-amụ ihe ụzọ nna bịa n'aka bịa ihe Jude bịa n'ụkwụ bịa ihe Speed Darlington otu na-anaghị nwa bingo ya bịa were fonu gị na ma moskibo chere gị polo ka ị gara aga yiri asị na ekpopụta data na ekpo n'ọnụ ama m ya aka ya na agba kpopụta data na ekpo n'ọnụ gịnị megharị gị ọnụ Ọ dịghị mkpọrọ ọnụ. Ka ebe isi na nọnyere m Eshim Kalaba. Ishi Kalaba ịta marala na anụ nkịta ya mere ven niile nọ na ha enwe isi ala ịta marala na anụ nkịta asị na dem you Shikalaba na mama ndị akpọghị edet nwere ka ahụ iyi Shikalaba maka gota wetu aka gị ịdị afọ ole Adịm 29. ịdị which gịnị 29. ịdị 29 nwecha para niile nọ n'ahụ nwecha fen mọsụ niile na-afụtasịa ịdị 29 mba dis gị alụgbagha gị coin na anọ ọgbagha gị na ọkwa ọhụụ na-akwara gị fen gị ya na-agbagha gị coin akwa ka ị ga-ata m ya ọ dị ka m ga-ebutu gị maka that lady ọ dị ka m ga-ebutu gị ya kpọrọ gị wholesale na afụrụ gị na ọ dị ka m ga-ebutu gị na ya na set ya ọtụ ya na pantị ya na open your mouth na set ya ọtụ ya na pantị ya na biko tinye ọtụ gị na pantị gị na biko onye chere ọchị ahụ ses girl onye chere ọchị ahụ ses girl nọ na shop ebe a ses onye nọ na shop ebe a ses rep ka ses girl ses girl ọrịa gịnị ya mala gịnị Chineke agbaghị ọkụ ị naghị ereli nke onwe gị ele ihe owu ses ọrịa ọresịga gị ọ na-ere ọla awụ nga ga-ebulata ahịa ya mara nọ na shop ebe a na ịlọtazie ya anọpagide mba oju ụmụ ole amaoji nwa ses girl ahụ tabịa mbụ mba tell her to come here si ya nọrọ gị n'azụ ma mara m onye ọgwụ si ya nọrọ gị n'azụ Bishop iwe onye okpuru ụka good afternoon sir onye a ka ịsọ ses girl gị gwaga m na m onye okwu ụka ọ ya tụọ fish get out of this place gị si asekpuru ala di ya si asekpuru ala n'azụ gị di ya hands up di ya ọ dị ati memecha gị nta
onye okwu n'ụka Chineke gbakwa gị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Sorry, sir. Ti yiri evil spirit ịbịara nga abịa gwa m sị nwa onye okwu n'ụka. Sorry, sir. Akpọrọ gị sex girl gị nọ n'ihu ọgaga challenge gị onye yele ọga gị mee onye mega ọga gị interview. Nwa bingo dabi firi enu this girl ọrụ. Tami sị tagani ya. Sorry, sir. Esi nwa onye okwu n'ụka. Alime eme nke ahụ. Ihe n'otu adịrọ biko ọkwa njọ. Asị gị raise your hand up, shut up there. Shut up there. Shut up there. Ịchụ ụmụ nwaanyị ndị na-akpọ na-ere bọns. Bụra nga bịa akpọga m nwa onye okwu n'ụka. Tụole mmaga na mpaga ụka mbụ. Eweli iwe biko. Sorry. Iche adịghị elebara nga abịa sị nwa onye okwu n'ụka. Na mama ewu ada Neskibo. Nọrọ dị arezi aka gị ahụ ọ pụ na. Raise that your hand. Ka shift okele ahụ aka. Onye akpa obi si dị afọ ole? 29. Onye akpa ebe ni. Akpụgo. For how many years now ka ị lara village gị? Ana m ala village 2023. Ka ihe mere na ịlụ nwaanyị n'ebe ahụ ị nọ ya wụrụ ebe a ka ị bere chọọ ịlụ nwaanyị. Mba, ndị na-ebe a na-enwe m that time with Ama because enwe ọgụgụ ọgụrishi mụwa lega anya ịla nwaanyị. Their mindset adị ọdị. Ị gbalara mbụ? Mba, ọbụ m mara. Iwu onye ncha? Mba. Ị ji ata apụla? Mba. Ị ga-ịgba nwaanyị enyi ele ihe na-agwa ụmụ nwaanyị ma ịhụ nwaanyị ga-egbe ya enyi. Nwaanyị nke ịhụ nwaanyị ga-ịgba nwaanyị enyi ele otu ị na-esi ahụ nwaanyị agwa ya okwu ga-ebido gbawa nwaanyị enyi ele otu ị na-esi eme ya. Okay, I'm a man here. I'm a puzzle smile. Man, Aslam, you get puzzle. I'm not teacher. Bit of one. Start it now. Give me we are here now. Don't be again that from a cocker. Or what cockers? Let's get about one you make it when I want we are here. Okay. One like it. Number one thing lives a man. To my be a tono. My be a level. See a bit of a wagon. One Aluminium like it. The okay, can show like and let me like this. Maybe Vuzo went like this. Oh, now one come up on a manga like what come on one video, one come up on a model. I will add a one. So from there, maybe I'm not a go answer. Not against maybe meet ya aka. So can I talk to you? You all responded to me. Malaya Korea, Malaya Korea. Nothing known by them from this. And I call you. Take on one, you got wing. You put some with her. That's if you operate on two no in existence in you. As I get them, you chileka baroko. Chileka, I'll more cake. I will more cake. Oh, a lie, oh, okay, come to that. Oh, how about cook, okay? It's a I can't put you on my taa. Even I know you need put on where. Even I know you need put on where. Capita. No twat. Come on, get with her. Like a papa goko. Sorry. Sorry. Na mama wo kwata Gabriela. Branga beba gamata. Put 500 naira akawasa. Put 500 akawasa. Yeah, kwata gege. Nwanye chokele bogeshi. Any place I will sugar the better or Igbo or qua any place.
Wait. I won't. Okay. Any place where bear. Calabar, Cross River. Any place where bear. Ebe ọbụla urugode Imo, urugode Enugu, urugode Anambra, any place, I'm okay. Can you know Assassin Abunu? Anyị na-asa asọ nwaanyị ga-alụ agala ga-emekọ ihe with nwekọ zọleji. Yeah? So ndị be anyị na-asọ nwaanyị lụlụ ịga ga-emekọ ihe with nwekọ ọzọ side. Onye anyị na-asa asọ dị nsọ. I nwere amụ. Yes, enwere m amụ. Isi amụ gị ọ dị ka isi amụ elu ka ọ dị ka nke mmadụ ka ọ dị ka nke nnama. Ọ dị ka nke mmadụ. Enwere mgbe enyi nwere amamịrị mbụ gị were amụ gị fesi nga nwa gị na ya nọ na shọpụ ya ahụ ya. Mba. Ọhụ bụ isi amụ gị mbụ. Mba. Ị ga-ata nwa na nrọ. Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ahụ? Ụmụ nwaanyị atọ. Yes. Ele biznes ị na-azụ ihe a? Ahụ ahịa moto. Moto pass. Yes. Ị ga-enye elu dị mkpu ị na-eti. Oh yeah. Ịwa ọchịchịalịa kwa izu ole ike ịwa ọchịchịalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbagoko. Subscribe or like ya share ya. Awara ya bagi. E watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe for this place Chineke Agbagoko. Oh. A second. Oh yeah, baby. Oh yeah, baby. It's coming out now. It's coming out, baby. Oh yeah. It's coming out, baby. Everyone say how there. That's it. You got put some no. That's on you when a chorus. When a chorus on apple. On you when a chorus on apple. As them you want. I don't want you, man. Oh yeah, baby. Oh yeah. It's coming out, baby. What been going around? No thought. Yanaka, you tap on our boy. Ekumala na apple. Jello type again. Log group again. Opposite. What phone number again? 070 38